Ihe ọgụgụ nzukọ nsọ Katọlik. Ụka nke mbụ n'oge olileanya onye nzọpụta, afọ nke abụọ. Ihe ọgụgụ nke mbụ. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Aịzaya, isi nke 63, malite n'usoro nke 16 ruo na nke 17, usoro nke 19, bido n'isi nke 64, malite n'usoro nke 2 ruo na nke 7. Isiokwu: tiwapụ eluigwe gbadata. Onye nwe anyị, ị bụ nna anyị, onye nzọpụta anyị bụ aha ochie gị. Onye nwe anyị, gịnị kpatara ijiri hapụ ka anyị na-agagheri, na-ahapụkwa ụzọ gị? Gịnị kpatara ijiri hapụ ka anyị kpochie obi, ghara ịtụrụ gị egwu? Kpọghachie anyị azụ n'ihi ụmụ odibo gị, na agbụrụ ahụ ị họrọ ka ha bụrụ ndị nke gị. Ewoo, ọ ga-ama mma ma a sị gị tiwaa eluigwe gbadata. Ka ugwu ukwu gbazee n'ihu gị, ka ahụ ihe na-emebeghị mbụ, nụ ihe a na-anụbeghị mbụ, anya ahụbeghị, ntị anụbeghị na enwere chi dịka gị, onye na-arụ ọrụ ebube maka ndị tụkwasara ya obi. Ị na-eduzi ndị kwụbere aka ọtọ, ndị bu iwu gị n'obi. Iwe were gị mgbe anyị bụ ndị njọ. O teela anyị na-enupụrụ gị isi. Anyị dum dị ka ndị rụrụ arụ. Ịkwụba aka ọtọ anyị ahụ dị ka nkịrịka akwa ruru unyi. Anyị dum akpọnwụọla ka ahịhịa. Mmehie anyị na-ebugharị anyị ka ikuku. O nweghị onye kpọkuru aha gị, nke a na-enwe onye metụrụ ụṅara imetụ gị aka. Maka na izolaghara anyị ihu gị, bịakwa tụghapụ anyị ka anyị na-agwọtọrị na njọ anyị. Onye nwe anyị, n'ezie ị bụ nna anyị. Anyị bụ ụrọ, gị bụ ọkpụ ite. Anyị niile bụ ọrụ aka gị. Okwu nke osebụrụ ụwa. Ekele dịrị Chukwu. Abụ ọma na azịza ya. Azịza ya bụ: Chineke nke igwe ndị agha, kpọchigha anyị azụ, mee ka ihu gị chakwasị anyị, ka anyị wee nweta nzọpụta. Onye nche nke Izrel, tọọ ntị n'ala nụrụ olu anyị. Si n'oche eze gị, ebe iji ndị mmụọ ọma gbakwasị ụkwụ, chawapụta. Kpalite ike gị, bịa zọpụta anyị. Azịza: Chineke nke igwe ndị agha, kpọchigha anyị azụ, mee ka ihu gị chakwasị anyị, ka anyị wee nweta nzọpụta. Chineke nke igwe ndị agha, anyị na-arịọ gị, chee anyị ihu ọzọkwa. Si n'eluigwe ledata anya n'ala ka ịhụ. Azịza: Chineke nke igwe ndị agha, kpọchigha anyị azụ, mee ka ihu gị chakwasị anyị, ka anyị wee nweta nzọpụta. Ka enyemaka gị nọnyere onye ghọtara aghọta, onye ijiri aka gị nye mgbasi ike. Mgbe ahụ, anyị agaghịkwa agbalagha gị ọzọ. Nye anyị ndụ ọhụrụ, ka anyị wee na-akpọku aha gị. Azịza: Chineke nke igwe ndị agha, kpọchigha anyị azụ, mee ka ihu gị chakwasị anyị, ka anyị wee nweta nzọpụta. Ihe ọgụgụ nke abụọ. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ ozi mbụ
Pọl dị asọ degara ndị Kọrint, isi nke mbụ malite n'usoro nke 3 ruo na nke 9. Isiokwu: anyị na-eche ka egosi anyị Onyenwe anyị Jesu Kristi. Ka Chineke na Nna Onyenwe anyị Jesu Kristi zitere unu amara na udo. Ana m ekele Chineke akwụsịghị akwụsị maka amara niile dị iche iche unu natara si na Jesu Kristi. Ana m ekele ya na o mere ka unu baa ụba n'ọtụtụ ụzọ dị iche iche, ọ kachasị n'inwe ndị nkuzi na ndị na-ekwu okwu Chukwu. N'ezie, ịgbara Kristi akaebe siri ike n'etiti unu, nke pụtara na ọ gbawaghị unu aka onyinye nke Mmụọ Nsọ, ebe unu na-eche ka egosi Onyenwe anyị Jesu Kristi. Ọ ga-eme ka unu guzosie ike, ka a ghara ịtụ unu ụta ruo ụbọchị ikpeazụ, nke bụ ụbọchị Onyenwe anyị Jesu Kristi. N'ihi na mgbe Chineke kpọrọ unu oku, o jikọtara unu na nwa ya Jesu Kristi. Chineke bụ onye a ga-atụkwasị obi. Okwu nke osebụrụ ụwa. Ekele dịrị Chukwu. Mbeku. Aleluya, aleluya. Onyenwe anyị, gosi anyị ebere gị, nyekwa anyị nzọpụta gị. Aleluya. Ihe ọgụgụ nke a si n'ozi ọma dị asọ nke Mark dere, isi nke 13, malite n'usoro nke 33 ruo na nke 37. Isiokwu: mụrụ anya, n'ihi na ị maghị mgbe onye nwe ụlọ ga-eji bata. Jesu gwara ụmụazụ ya sị, na-echenụ nche, mụrụnụ anya, n'ihi na unu amaghị mgbe oge ahụ ga-abụ. Ọ dị ka nwoke gara mba ọzọ. Mgbe ọ na-ahapụ ụlọ, ọ gwara ụmụ odibo ya lekọtawa ihe ya, bịakwa kenye nke ọbụla ọrụ nke ya. Ọ gwara onye nche ọnụ ụzọ ka ọ mụrụ anya. N'ihi ya, mụrụnụ anya, maka na unu amaghị mgbe nna ukwu nwe ụlọ ga-abata. Ọ bụ n'anyasị, ka ọ bụ n'etiti abalị, ka ọ bụ mgbe oke ọkpa bere akwa, ka ọ bụ n'ụzọ ụtụtụ. Ọ bụrụ na ya bata mgbe a na-atụghị anya ya, ya hụkwala gị ebe ị na-arahụ ụra. Ihe m gwara unu ka m gwara mmadụ dum, mụrụnụ anya. Ozi ọma nke osebụrụ ụwa. Otito dịrị gị, Kristi.